Advocates stress the importance of instilling the basics of Igbo language and culture in the younger generation to save it from extinction. This was a standout message during the third edition of an Igbo language event tagged Asusu Igbo Digide, organized by a Restate Library Board. In Oka, correspondent Blessing Uchendo reports. Igbo language, one of the three major languages spoken in Nigeria, has over the years been losing speakers and writers. Speaking during the event, the outgoing director of Anambra State Library Board, Dr. Nkechi said that the annual program was aimed at promoting Igbo language and culture and harped on the need to quickly restore the pride of the revered language, while charging parents, guardians, and teachers to teach and inculcate Igbo language and values in their children and wards. Dr. Udeze urged upcoming authors to put more efforts in writing Igbo literatures to encourage reading and learning of the language across board. Onye nna na nna ya pụta wee sị nobody will speak in Igbo here. Sị na na asị. No tosigokwa na nkie. N'iwu bụ na omenala anyị ga-adị unu ga-ama na asị Igbo. Daalụ nọ. Speaking on the theme of this year's edition, Ndị Igbo Onyaghala Nwanne Ya, a guest lecturer, Professor Nkechi Nwokoye, called for the integration of Igbo cultural values and listed brotherly love, sanctity of blood, respect for elders, and hard work as some Igbo cultural values that must be returned to. Omenala ndị dị njọ na-adapụ ebe ndị ọhụrụ na-abata. Omenala ndị dịgidere ka a na-akpọ ọdịnala. Emekata ọ dịgide akpọbazie ya ọdịnala. Ọtụtụ ọdịmara ọdịnala ndị na-apụta ihe n'ụdị atụmatụ okwu. Ọ bụ ya mere na ndị Igbo, ọdịnala ndị Igbo bara ụba rinne. Otu n'ime ọdịnala ndị Igbo nke anyị na-eleba anya n'ebe a n'ụbọchị taa bụ nke anyị kpọrọ The chairman on the occasion and vice president of Ohaneze Ndị Igbo Worldwide, Chief Damian Okeke-Ogene, said that people's mode of dressing speaks more about their identity and urged people to stop looking down on Igbo tradition and attire. na bụ papa ha nwaanyị dị mma anyị na-eme ịba mba mana ọ na-atụ egwu mgbe ọ hụrụ nwaanyị mara ọmụma na ntụkwasị because imam ga-asị ya nneke ka ime onye nọ n'agịga arụ di nwachapụ ha eze na that is the only thing get differentiate ga-aga ame ka amata ibe dị iche na oke na ngwere. In their separate speeches, Igwe Michael Ngene of Nibo community, his Umawulu community counterpart, Igwe Joel Egwong, and Igwe Ben Emeka of Umeri commended the organizers and blamed parents who do not speak Igbo language to their children. Some students who spoke to the ABS, including Master Somtochukwu Anene and Ms. Chinaza Udede, expressed happiness over the event and promised to be ambassadors of Igbo language. Competition on speaking and writing of Igbo language, cultural displays, and presentation of prizes climaxed the event. In Oka, Blessing Uchendo, ABS News.